Ụmụnne m, na ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani, nnụnụ Chukwu bi n'ọzara, onye ndị mmụọ ozi na-agwa okwu. Nsị na njata akọlụ na akụkọ Selina nwaanyị mmiri na nwatakịrị na-ele ife eji achọ mma, ma onye ọ dịgodo ntị ọfụmanụ. Onye nye Selina o. Oyoyo Selina. Onye nye Selina. Oyoyo Selina. Selina bụ eze nwanyị o. Eze nwanyị onye mmiri. Akụkọ Selina, akụkọ Selina, akụkọ Selina ka yi akọnụ. Selina bụ eze nwanyị o. Selina bụ nwanyị mmiri. Ọ na-abịa afịa kweke ikilikata Selina. Oyoyo Selina. Ikilikata Selina n'ọma. Oyoyo Selina. Onye ihe eze nwanyị o. Eze nwanyị onye mmiri. O wee bụrụ maka nwata nwaanyị malụ nnukwu mma, afịa bụ Selina. Ma ya bụ nwata bụ Selina bụ nwaanyị mmiri, eze nwaanyị ka ọ bụ. Ya bụ Selina malụ nnukwu mma dị egwu. Ikilikata Selina, hey! Nke bụ Selina na-aga otu anụnwa, ịbụrụ nwoke bụrụ nwaanyị, ineri anya mana ịbụrụ mmadụ ncha. Selina na-abịa afịa sọsọ ụbọchị Eke, ma ọ na-abụ olute n'afịa otu a, ụmụ nwaanyị ma ụmụ nwoke na-ele ife n'afịa, onye ọbụla na-akwụ eze nwaanyị ya bịa golie ife, maka na onye ọbụla o tinye aka na ngwa afịa, ọ ga-elegbado ibe o bu bịa afịa. Onye ihe Selina. Oyoyo Selina. Onye ihe Selina. Oyoyo Selina. Selina bụ eze nwanyị a. Eze nwanyị onye mmiri. Mana o nwere ofu nwatakịrị nwoke afịa bụ Ọgụnji. Ya bụ nwatakịrị a na-akpọ Ọgụnji, nna Ọgụnji na-egbu ọjari nne, kama na anụ mesi dọgbuo ya n'ọfịa gboo. Sọsọ Ọgụnji ka ọ mụ. Ọgụnji na mami ya bụ ife nọzinụ. O wee na-etogote olusie ka Ọgụnji n'utogote ọja anụ nne ya na-egbu wee masị Ọgụnji. Ọgụnji nwatakịrị ọnọdụ otu ọdanye ọji ya n'ọnụ. Ka anyị kelugoro unu ọjọọ Ọgụnji ga-ama ka ọ dị ọbịa. Ọja adịlị ọja ndị mmụọ. Mana nne Ogunji bụ ife ọ na-ele bụ ife eji achọ mma. Ọ kwakasị ife niile eji achọ mma, o bulie doyela Ogunji n'ụba, ọsị ebulie jebe afịa. Onye nye Selina. Oyoyo Selina. Onye Selina. Oyoyo Selina. Lina nwanyị mmiri o. Eze nwanyị onye mmiri. Ma ya bụ nwatakịrị unu a na-akpọ Ogunji, o buluzi ife eji achọ mma nne ebunyere ya. O bulie eluzie n'afịa, ọ kpọpụtasịa afịa ọ ga-ele bụ n'ife eji achọ mma. O were ọjị ya, ọ danye n'ọnụ ogbu ọja, gbuo ọja otu a. O tere aka nekwa onye bụ nwaanyị a na-akpọ Selina ka o were ije ngala wee na-abịa. Obele anwụ ụtụtụ apụtabagofu. Ị na-ekirizi ya bụ nwaanyị, ọ dịka mmiri akwasịrị ya n'arụ. Ọ bịazi abịa n'ụzọ ọja ka ọja na-ebe ka afịa niile ra na-akpụ ya eze nwaanyị, ya bịa, ya bịa. Ebe uche ya dị bụ ebe enu ọja n'ụlọ ebe oluzie na nke ya bụ nwatakịrị a na-akpọ Ogunji. O tinye aka wee welu ife eji achọ mma. Otu a ka ndị mmadụ si wee gobie Ogunji ife, gobie ife, gobie ife. O tere aka ya bụ nwatakịrị lesia ife o ji bịa afịa, o wee were ọsọ ọsọ. Na-agwa ya ife a bụ na Ogunji gbakarịrị nkịta ụsa n'ọsọ. Obi anwụrị na-akpụ ya maka na ọ dibịa gbata mma, o wele efifie na ọ bụ na ọ gbatara ọzọ ya na uchichi ya na-eme onye nye nwanyị mmiri. Oyoyo Selina. Nne bụ eze nwanyị o. Eze nwanyị onye mmiri. Ọgụji ewere ọsọ a wee lute ụlọ. Nne esi ya ma oluzikwala afịa elu. Ọ sị ya na o jere afịa nụ, tinye aka na akpa otu ego letara n'afịa onye nne ya. Ife agbagwojuo nne ya anya. Ọ sị ọ kedu ka o si medu. Ọ sị ya na ya lukwarụ n'afịa tata na onwe nwata nwaanyị bịa gokwana ya ife. Otu a ka ndị mmadụ si wee zuo onye ahụ wee gokọọ ya ife niile o ji bịa afịa ozugbo ozugbo. Ha! Obi abụrụ nne ya sọsọ anwụle maka ife dị mma dị mmanụ. Olukwu ụbọchị ọzọ, nne nwata ezinye nwata afịa ụbọchị oyiye. Nwata eluonu n'afịa, ọkpọtasị ife eji achọ mma. O nwere onye ego nwata afịa. Nwata ebulu je obulu na Ọgụji abatazia n'ibe fa. Nne ya sizi anya ọ ga-emezi. Ose na onwekwana ife ole tata. Ose nwaanyị nu abịarakwa n'afịa. Ọgụnji asịa na ọ bịarakwa n'afịa. Ihe gbakwa nkịtị. Onye nye nwaanyị mmiri. Oyoyo Selina. Onye nye Selina. Oyoyo Selina. Ọ na-abịa kweka. Eze nwanyị onye mmiri. Olukwu ụbọchị afọ, nne nwata esinyekwu ya afịa ọzọkwa. Ọgụnji ebulukwa ife eji achọ mma n'ụkpa wee luo n'afịa dọba, wetakwa ọjị ya nuo na ebe wee bechaa ọja n'afịa, bechaa ọja n'afịa, gbue n'ugbu anị mee ka ọjọọ. Ọgụnji na-aranụ. Ugbu n'enu gbuo naanị ife n'ebe a n'ebe mkpụrụ mmadụ one ma one govia nwa afịa ọ nabakwa. Oluzie n'ụlọ, nne esi ya ma nwaanyị inu abịala afịa. Ọ sịa na ọ bịakwa. Oluzie ụbọchị eke, nne nwata esinye nwata afịa oburujebe. Oluzienu n'afịa, Ọgụnchi abịara n'afịa n'oge. Chi efifi apụgo. Oluo n'afịa nu, ọ na-elu ozugbo ozugbo na-akpọnata ahịa ojije afịa ọkwa ata ife na-ekwenye bụ eze nwaanyị ka ọ na-anazi ụlọ afịa maka na chi efifi emibego. O were aka dakwasị Ọtanjele na lipstik Ogunji bụ n'isi na kọtest. Otu a ka ndị mmadụ si wee zuo Ogunji, egobia ife, gobia ife, gobia ife. Ya bụ eze nwaanyị bụ Selina wee zara ọkịka wee naba wee fifie n'isi. Onye yo Selina, Oyoyo Selina, ọ na-abịa kweka. Oyoyo Selina, Ọ bụ eze nwaanyị o. Eze nwanyị onye mmiri. Otu a ka Ogunji si wee bulukwa ya wee nabakwa n'ụlọ. O luzie n'ụlọ ozugbo ozugbo, nne ya kwụlụ Ogunji ka ọwa obukwa tren ọbụna nwazi ife o ji nata. Ọ sị ya na ọ ma na ya bụ nwaanyị bịara afịa. O wee kpọọ Ogunji, nwa m. Ogunji wee sị ya, ọ sị anya biko doo dodo ndoliko na eke ọzọ na-abịa na olue n'afịa ọfụ ya bụ nwata nwaanyị ya biko si ya na nne ya si ya jụtara ya afịa, na ya chọkwa na ibi ekene na onye na-enwero ife ọ ga-ejikwa ụgwọ ọgụ emeli ya, ọ bịa kene ekene n'ọnụ na ọkwa na anụ ka emela ọgụ bụla ọgụ bụ ọfịa nụ. Onye ihe Selina, Oyoyo Selina, ọ na-abịa bịa kweke. Oyoyo Selina, Eke na mmalị mmarị nne. Eze nwanyị onye mmiri. Olukwu ụbọchị eke, nne Ogunji ebunye Ogunji afịa ife eji achọ mma. Ogunji ejebenu oluzienu n'afịa. Ogunji wee gasị ike ụbọchị a wee luo n'afịa. Ọbụna ya bụ eze nwaanyị anọdugoli anọdụli. Ịma na eke na amalụ ndị eze nwaanyị mara nne. Ogunji ka kwụ ọtọ, eze nwaanyị imetụ aka izinata ebe o bu wee bịa afịa. Otu a ka ndị mmadụ si kwụrụ ọtọ gobie Ogunji, egobie egobie katakata, maka mgbe eji na-ekwu ife anụnwa na Ogunji ebutuazị ya bụ ife o bu. Ọ ka bụ ife a n'isi a wee kpọsa ife niile o bu wee bịa afịa gosa anya ọkwọnụ ka ya bụ nwaanyị ya rekwa n'azụ wee nabakwanụ na o meghekwana ife o ji wee bịa. Ogunji wee dodie n'akwa wee gbubeli ọja na ka ọjọọ Ogunji na-arazi m. Hey! Ọ na-egbu ọja ya bụ eze nwaanyị, ọ na-emetụta ya n'arụ, ọ na-azọ ije, na-azọ ije ọkịka. Ịma na ije nwa ọgaranya bụ ije ọbọgwụ. Ugbu ọja bụ ọja. Onye ihe nwanyị mmiri. Oyoyo Selina, Onye ihe eze nwanyị o. Oyoyo Selina, Lina bụ onye mmiri a. Eze nwanyị onye mmiri. Ụba akwala m abịa. Ya bụ nwatakịrị Ogunji wee kpọọ ya bụ nwaanyị wee sị ya biko dondoliko na nne ya esikwala ya ọfụkwana ya, ya biko ya gwakwana ya afọ ya, ya gwakwa onye ebe obi na ya na nne ya chọkwana ịbịa bịa kene ekene n'ife o mego ya na nne ya erikakwanụ. Ah! Ya bụ nwaanyị amụlịa wee gbaa Ogunji. Ogunji wee sị ya, osie na anya bụ eze nwanyị mmiri na anya bụ eze nwanyị ndị amụma, eze nwanyị ndị egwu, kama na anya na-abịa afịa kwa eke na eke na mmalị mmarị nne. Onye ihe Selina. Oyoyo Selina. Eze nwanyị onye mmeri. O wesi Ogunji ya gwakwo nne ya na ụbọchị ọbụla va ga-akwakọrọ wee bịa ya bụrụkwa ụbọchị eke. Ogunji wee jụọ ya ebee ka biya dịkwanụ, kedu otu va ga-esi wee bịa. O wee sị Ogunji na olu ụbọchị eke na fa bịaba na mmiri a na-akpọ ọwọ, na fa luo na ya bụ mmiri na fa kpa afụ ya na ọ ga-apụta. Ogunji wee kwe n'isi nwatakịrị wee nwere anwụrị wee naba. Onye nye Selina, Oyoyo Selina, onye nye nwanyị mmiri, oyoyo Selina, ọ na-abịa bịa kweke. Eze nwanyị onye mmiri. Ogunji elute n'ụlọ Ogunji obi anwụrị. Mama Ogunji akpọ Ogunji, ọsị ma ya bụ nwaanyị ma ọ fụkwara ya. Ogunji ekwe ya n'isi, ọsị ata nkịsa, ọsị ma ọ chụtakwara ya afịa. Ogunji asị ya ee, n'ọsụkwa na afịa bụ Selina, na onye a bụ eze nwaanyị mmiri, na ọ na-abịa kweke, eze nwaanyị ndị amụma, na o si mkposi fa ga-abịa fa bịaba n'ụbọchị eke na mmiri ọwọ na fa kpavia na ọya pụta. Oluzie n'ụbọchị eke, nne nwata na nwata akwakọlụ ife eji eje mmiri, va akwakọsị ife eji eje mmiri, ma kọtesi ma mgbanaka ntalimoloko ugbenugo nzu edo ọjị ugo ife niile a fa wee jebe veluzienu na mmiri venanya. O nwere onye fafọ Ogunji wee were ọja danye n'ọnụ bee ọja, hei, ebube wee dị na mmiri. Mgbe ji na-akọrọ ya ife anụnwa na-ekwe ka ebunu mmiri na-atụ ndebe ọjọọ Ogunji na-edebe wee gụbara ya bụ nwaanyị egwu kpọbịa afịa onye ihe Selina, Oyoyo Selina, onye ihe Selina, oyoyo Selina, Lina eze nwaanyị o. Eze nwanyị onye mmiri. Ozugbo ozugbo ya bụ nwaanyị wee senie na mmiri o, akpata oyi ya zuo ofe arụ ka Ogunji na nne ya gba ọsọ. Ya bụ eze nwaanyị sị mama gba n'ọsọ na ya bụ eze nwaanyị mmiri, mana ife eji mali ya bụ Selina, na onye bụ eze nwaanyị ndị egwu, eze nwaanyị ndị amụma, sie na ọja ni ọ na-egbukwanụ na ọ dị mma rinne, na ọja ndị mmụọ, ọja ndị mmiri. Ọkpụzi Ogunji na nne ya va mmalụ ife niile va kwakọta iji wee kene ekene va kwali akwanyela ya na mmiri. Ogunji na nne ya wee buru ya bụ ife niile vakwa wee bịa, ma akwa white wee bulie iyo na mmiri. Ha! Onye yo Selina, Oyoyo Selina, onye yo nwanyị mmiri, oyoyo Selina, Lina bụ eze nwanyị o. Eze nwanyị onye mmiri. Ozugbo ozugbo va na-akwanyesila ebe a na mmiri, ya bụ nwanyị wee mina. Nwatakịrị bịara ikwu nwa nwa bịara ikwu nwụrụ, ọ gịnị ka ọ nọzi echezi? Nne Ogunji na Ogunji wee ya lee azụ wee naba ewo onye nye nwanyị mmiri, Oyoyo Selina, onye nye Selina, oyoyo Selina, Lina Badugo, Eze nwanyị Bụrụ egwu, ụmụnne m na ụmụnna m, akụkọ nwaanyị a na-akpọ Selina, nwaanyị mmiri na nwata na-ele ibe eji achọ mma na-egwu ọja na nya ka nke olu, mana ọkwa akụkọ tekatekali, akụkọ mere eme mgbe enu bụ enu o. Ọ bụrụ ya na-eke na mmalụ ndị mmiri mmalụ nne. Ọ bụ mụ bụ onye ọma Tochukwu nnụnụ Chukwu bi n'ọzala, onye ndị mozi na-agwa okwu m. Onye ihe Selina. Oyoyo Selina. Onye ihe Selina. Oyoyo Selina. Lina bụ eze nwanyị o. Eze nwanyị onye mmiri. Lina bụ nwanyị mmiri. Oyoyo Selina. Onye ihe Selina. Oyoyo Selina. Eze nwanyị.